Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu wee na-asị nke onye chiri nyazelu. Afọ m Nnaemeka Ilenu na chi, mana ife ji mara m bụ Riwak. Anyị abịakwa ọzọ na obi eziokwu Chineke ga-adị nke dị na Osina Idatọ Local Government Area na Imo Steeti. Anyị abịakwa ọzọ na nke nwanne anyị nwoke bụ ezigbo nwafọ Igbo bụ Odogwu. Maazị biko ị ga-akọwa onwe gị, adị ama onye na-amaghị onye Igbo, ka ị gwa ụmụ Igbo onye Igbo. Daalụ. Ndewo. Ọ ka mụ ka ọfọm onye ji ndụ Akụ Chinedu nwachi ya na gbọrọgwụ na ala Osina, onye isi nchụaja obi eziokwu Chineke, onye tụpụtara atụmatụ eziokwu Chineke ga-adị traditional outreach. Ndewo. Anyị ekene gị maazị. Anyị abịakwa ọzọ na obi eziokwu Chineke ga-adị maka na ndị Igbo si na ụzọ dị mma agaghị ugboro abịa. Anyị abịachukwa ọzọ maka na Odogwu ka ịbụ. Biko isiokwu anyị ji bịa tata bụ anụmụ nwaanyị na mpaghara ana Igbo bụ Imo Steeti. Anyị chọrọ itinye ọnụ na ya n'ụbọchị tata, mana tupu anyị na-aga n'iru, biko kabarụ ka ị na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi bụ YouTube, Facebook na Instagram. Ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe, ibinye aka, ị ga-afụkwa ebe ese obere mgbịrịmgba, ibinyekwa aka ka ị wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ. Kabakwara ka ị na-esonye anyị na Facebook na Instagram, maka na ọ n'ebe a ka a na-akọwa ife ọbụla gbasara omenala Igbo, ajụjụ ma ife ọbụla jikọrọ Igbo na Ikoro TV netwọk ka a na-akpọ ya. Ekenekwa m unu. Maazị biko anyị na-ekene gị. Anyị chọrọ ka ị kọwara anyị, maka na ebe anyị nọ tata bụ na Imo, gị nwa na onwe gị bụkwara onye Imo. Anyị chọrọ ka ị kọwara anyị anụmụ nwaanyị na Imo Steeti. Ịmagụ na ọ dị ka ife dị na ya erika, ọ dị ka ihe na-afịzi arụ. Ịmagụ na nwoke bịara ịnụ nwaanyị, ịmagụ na ife dị na ya buru ibu. Ụfọdụ ọ na-emezi ụmụ nwoke chọọ ịnụ nwaanyị na mpaghara Imo, ọ dị ka a na-agba ọsọ. Ịghọtago na nwoke chọọ ịnụ nwaanyị, ajụọ ya kedu ebe ọ na-aga ịnụ nwaanyị, ọ sị na Imo Steeti, asị anya pụtawakwa. So mwesị ka njụ ọgụ kedu ife mere o ji dị otu a? Ndewo. Ekele gị na ajụjụ ya jụrụ. Nke bụ eziokwu bụ na ihe gbasara dịka ndị mmadụ si na-ekwu na ịlụ nwaanyị na ala Imo Steeti, na ọ na-eri nne na ọ na-agala ọnụ, dịka ndị mmadụ si na-ekwu, ọ bụ ihe kpatara ya mgbe ụfọdụ abụghị na ọ bụ onye bi ịlụ nwaanyị n'ala Imo asị ya ka nwaanyị galawa ọnụ. Mba, ka anyị mago na ihe kpatara ihe ndị a niile mgbe ụfọdụ bụ na ọtụtụ ndị mmadụ na-emekarịba ya. Ọ bụrụ na afụrụ na onye ahụ si agbụrụ ọzọ, ya si mba ọzọ were bịa ala Imo, ịbịa n'ala Imo Steeti na ọwụ sọsọ ndị si ya na Mbara ma ndị si Enugu ka a na-eme ya. Ọwụ na otu a mbụ onye Idatọ kịta bụ onye Osina Idatọ North Imo Steeti, ngawa ihe dịka n'Ọlụ ma ọ gawa ebe ọzọ dịkwa n'ala Imo dịka mba anọ ma mba ise, ofu ihe ahụ a ga-afụtakwa. Ihe kpatara ya bụ na ndị mma ha na-afụta na ebe ịkara obi hapụ agbụrụ bụ ịlụ nwaanyị na agbụrụ nke ha. Eziokwu na Igbo niile bụ ofu, mana a sị na ikpu nwere isi. So otu a ka o si were dịkwa. A nwere mpaghara na mpaghara dị iche iche jikọta ewe nọkọta na ewewuru Igbo. So ọtụtụ ndị mmadụ na-eche ọ bụrụ na ihe kara obi ị ga-eji hapụ agbụrụ nke hapụ ndị be nke ha gawa ị ga-alụ ebe ọzọ na ka ha welitezie ego ya, ma ọ ka welitezigo ihe nrite ma ihe a ga-akwụ ka ọ dị nnekwu, ka a marakwa ma onye ahụ na onwe ha ọkakwara obi ebi alọta nwa ha. So ọ ya bụ ihe bụ echiche ndị mmadụ, na ọ bụ echiche ụfọdụ ndị mmadụ chere. Den ọzọkwa abụkwa ụfọdụ na-eche na nwaanyị na ị ga-azụ nwaanyị site na mgbe o pere mpe, zụọ ya n'akwụkwọ, zụọ ya n'elu, zụọ ya n'ala. Ọgwụkwa sọsọ n'Imo, mana eziokwu na na-ekwu n'Imo, ịgakwa obodo ọzọ kwa n'ala Igbo, mụnwa onye Imo na-agakwa na Mbara ịlụ nwaanyị kịta ma ọ gaa ugbo ọzọ bụkwa ha ga-afụtakwa gị na isi obodo ọzọ ịbịa kpọrọ nwa ha lawa obodo ọzọ tere aka. Ha ga-ala ike na o nwere ike na nwa ha agaghị anọghọzi ha nso na ebe a na ọ bụ na nwa ha anọghọzi na agbụrụ. Nwere ihe dị iche nwere ike esighị mee sị na ụlọ esighị otu eme. O nwere ike nwe mmemme a na-eme n'obodo a ebe ị lụrụ nwaanyị asịghị na ị ga-eme ihe ị ga-akpọta iwe gasị na ihe ha eme na ụlọ esighị otu eme, ụlọ na-akpụ ya egwu, ụlọ na-akpụ ya ebu, ụlọ na-eme nke a.
so ha fụzie na o nwere ike ihe ha emewu ihe ndị a ha tụzie ka ha si na iri isi nwaanyị iri ego eji alụ nwaanyị wee siri gheta ya then ụfọdụ na-echekwa na ha emefugo ego zụọ nwaanyị ọfụma na enweghịzi ụzọ ọzọ ha nwere ike isi wee rite ihe n'aka nwaanyị ahụ maka na nwaanyị a ga-adị ọzi di ya bụzi onye bụ onye isi na-enye ntụziaka na ndụ ya na ihe ọ na-eme ibi ọgwụkwa na ndị nwe nwa asụ na ha chọrọ nwaanyị echi ka nwa abịa nye n'aka ọ di ya ga-ekwu ma ọ ya eje ma ọ ya na-eje atụmatụ ya niile iji ọkpa ya niile dịzi di ya n'aka so maka na ngwa bịara ala iwe onye aha onye si mba ọzọ were bịa nwoke ya ha aghọtanwu ya ha aghọta ọ ya ha atụwa atụmatụ ọ nwee nghọta na nwa ahụ kwesịrị ime ihe n'otu ịbịa nye aka maka na enwere akwamozu maka enwere mmemme na ị ga-ahapụ ya ka ọ bịa na mkpụrụ ụbọchị ole na onye na mmemme a mee nke a ma mee nke ọzọ ya ha ekwe maka inwe ike sị na ya ha obodo na-esi otu ahafụ nwaanyị gara dị ka ọ gawa be nna ya mee nke a ma mee nke ọzọ so isizie n'ịlụ nwaanyị welite ego ya fọrọ ụkwa na ha zụrụ nwaanyị zụtee ya aka na enwezi ụzọ ọzọ ha ga-esi weritekwa uru ọzọ onwe ike echi ya gaa obodo tere aka lụọ di enwezi otu ha ga-esi nwee ihe nrite nwakwa nwee ihe enyemaka site na nwa ha sizie na ike nwaanyị ahụ wee welite ihe ndị ọzọ dị iche iche so otu o si were dọ maazị Daalụ rinne mana echekwe m na ọsọsọ ndị Imo na-azụ nwaanyị o nwekwara ndị ọzọ obodo dị iche iche na Igbo na-azụkwa nwaanyị ọfụma mana ka ihe mere nke Imo ji wee dị iche dịka isi na-ekwu gbasara Imo ana m anọ akụkọ ahụ ori oge mgbe m na-erubere oge ịnụ nwaanyị nke bụ eziokwu bụ na ọ bụ sọsọ Imo mana ihe mere ihe dị otu a wee de ọ bụ ihe ndị oyibo na-akpọ personal interest or personal ideology ka echiche mmadụ ole na ole gbakọtara sị na ka isi otu a mee makwa ka isi otu a na-eme dịka iji wee maatụ mụ bụ nwa ọfọm onye ji ya na-agwa gị okwu kịta abụ m onye Imo na osi na Ide Atọ North Imo steeti then abịa n'Imo abịa na Ide Atọ enwere Mbanasa nwere omenala ha ji alụ nwaanyị then abịakwa na osi na nwere omenala ha ji alụ nwaanyị ị na-aghọta so nga ahụ enwere omenala dị iche iche enwere ndị bụ na ha zukọtara sị na ka anyị si n'otu a na-eme ọ bụrụ na onye mba bịa anyị ga-esi otu a mee ma ọ bụ na ele anya na onye a na-abịa ịlụ nwanne anyị ji ego na ọ bụ onye a maara anyị ga-esi otu a mee ụfọdụ awụcha ha ihe obodo kwekọrịta maka ọ bụrụ na ebe ịlụ nwa alụgwo m nwaanyị ugboro n'ala Imo ụkwara be nna m ebe a nwaanyị m ka izu onye osi na Ide Atọ North Imo steeti nwaanyị m nke abụọ bụ onye isiokwu Ide Atọ North Imo steeti nke atọ na aka ọkwa Ide Atọ North Imo steeti so mgbe m na-aga ịlụ nke izizi na osi n'ebe a ka m ghọtara na ihe a bụ ndị na-achọ ka ha rite ihe mmadụ ole na ole gbakọtara sị na otu anyị ga-esi were mee ọ bụ na onye ha fụrụ ha ga-anata nwa ego ha eweta akwụkwọ kpọ ya lis so n'ọhịa ka iyi eme ya na ọdịghọ n'omenala na ọdịghọ mba ọdịghọ n'omenala maka na ihe a na-enwere mgbe oge na osi n'ebe a emegidere ndị bụ ndị osi na-aga obodo ọzọ dị iche iche na-awụ osi na alụ nwaanyị na-akọwa na ego a na-ana ha ji alụ nwaanyị n'obodo ọzọ galara ọnụ na ha ga-achọkwa ka ndị ọzọ na-abịakwa bụ nna ahụ ndị osi na-abịa alụkwa ndị osi na ka e wegokwere ha ego na ihe emume eji alụ nwaanyị mana emesịrị onye isi UPG na-achị osina na ndị otu ya mgbe a wetulesi okwu a wee sị mba na ọ ga-adị otu a ndị mbụ na ndị ege ndị nna nna anyị si wee dobe ya maka na ịlụ nwaanyị na osi na upeni ọ bụrụ ya na-ere nwaanyị ere na ndị be anyị kwete na adaghị ere nwa ere so mana ọ bụ ndị some people so mgbe m na-alụ nwaanyị izi mụ ahụtara ihe ahụ so ibe ndị osina wee na-ekwu na ọ bụrụ na iwe onye osina Ide Atọ North Imo steeti ịfụ nwaanyị dịghị mma na osina ịlụghọ ya ịfụ n'ebe ọzọ ka ịfụnanya buga dịka ndị Igbo si akpọ love buga na ịga ebe a ihe ọwụ na anara gụ na ụkwụ anaghị isi kwụọ na onye ọzọ bịa na osi niile onye osina na ọhịa ya awụla isi ya ka anyị ga-eme otu a ka esi wee medo okwu a mana n'ime okwu a na-agwa gị na mgbe m chere ịlụ nwaanyị m nke izizi na osina afụtakwara m ihe nribi aka dị otu ahụ dịka isi na-ekwu fụ na enwe butere ha bụ ụzọ were listi ọzọ nye m ewele listi a fụ na ihe edere ya asị m mmemme ya mmụọ agaghị eme ihe dị na ya ama hapụ ịlụ ya nwaanyị so mana onye bụ nna
nnachi ịlụ nwa ya lere anya na list asị mba na ọya ha na-eme ọgọ ya nwoke ebe a so mgbe ụfọdụ ihe ndị a niile na-eme na onye na-alụ nwa ya o site n'ezinụlọ mgbe ụfọdụ ndị bụ nna kwesịrị ike nwa anya ha nọ nso o nwere ka ọ bụrụ na nwaanyị na-alụ nna ya ngwo makwa na enweghị ezi nwoke kwesịrị hụrụ ezinụlọ aha n'anya kwesịrị ịnọ mee ka alụọ nwa ya maka ezigbo ihe na nwaanyị ọnwụ na toruru irugo di ga-agadi so enwere ndị nna di na-achọghọ ka nwa ruru gadi ha bịazie ha werezie list wee kpojuzie imegide megide ịgba ọsọ ma ọkwa n'elu list ịgba ọsọ so ha were list achem n'ihu so mana ọ bụ onye bụ nna alụ nwa ya fụsụ list ahụhụ na ọ bụ otu a ka esi eme ya ha wepụtazi dị nke bụ ezigbo list efugo ya so otu aka ọ dịkwa mgbe m gara n'isiokpo onye bụ nna gbara mbọ ka eweta list bụ list ndị isiokpo maka na onye bụ nna nọ n'obi ya so ụfọdụ ihe a na-eme mgbe ụfọdụ ọ bụ ka erite ihe n'aka nwoke na-alụ nwaanyị mgbe ụfọdụ kwa na enweghị onye ya ekwuru ezinụlọ ahụ ndụ mmadụ ole na ole na okwekọsọ otu a ka anyị nata na ihe ego na otu a ga-esirite ego n'aka onye a so anyịwa na-eme ya ọ bụghị na Imo steeti bịara mee ya ka ọ bụrụ iwu na onye ga-alụ nwa ha ga-eji ego ya niile wee lụ nwaanyị mba ọ dịrị otu ahụ ịma na ndị Igbo na-asị anyụọ nsị si tụpịa anya ọnụ ka ọ ghara ịbụ otole biko kedu ndụmọdụ maọbụ kedu aro ị na-atụpụta maka ịnụ nwaanyị n'Imo steeti ka ọ bụrụ ihe dị mfe ka nwoke bịara ịnụ nwaanyị n'Imo ka ọ ghara ịbụ ọbịa enyi ya list ọgbafuo kedu ndụmọdụ maọbụ kedu aro ị na-atụpụta ịhazi anụm nwaanyị n'Imo steeti daalụ nke bụ eziokwu bụ na ndụmọdụ na-enye ma ihe na-akpata ihe ndị a nke izizi bụ ndị riri gawa emeghe ndị be a na-akpọ ndị riri gawa ma riri gawa osi bụ ndị omekome aha na-etinye aka enwe n'ofe a ga-ewepụ aka ha ka ọ ghara aka mmadụ ihe ọnwụ na obodo kwetere ha kwete nke dị mma maka na ndị Igbo si na ọgọ chi onye na ọgọ ikwu atọ na-ewere ikwu nne mmadụ nwere ikwu nne nwee ikwu nna bịa nwezie ọgọ wee ikwu ya wee ikwu atọ ọ bụrụ na ndị Igbo niile ga-aghọta na ọgọ wuchie onye maka ife ikwu nne gị na-emegwu ọgọ na-emegwu ndị ọgọ nwere ike mere gị ya na ọ bụ ikwu atọ ka ha bụ ikwu atọ abụdata na ihe eji aga ọgọ ka lụọ nwaanyị wee mụta nwa maka nwoke ọbụla nwaanyị na nwoke ọbụla bịakọtara ọnụ lụọ nwaanyị lụọ alụmdi na nwunye ha mụọ nwa ha atọgo ọ ya ikwu atọ aha tịrị maka na ndị Igbo so n'ụzọ eji nwa na-echi echi nwa ha mụrụ bụ nwa ọgọ nke nwoke ndị nwoke so nwere nwa ndị nke nwaanyị sokwa nwere nwa maka ọ na agụwa ụmụ na ndị nke nwoke a ga-agụnye agụkọ a ga-agụkọ na nke ndị nke nwaanyị so ọ bụrụ na a ga-aghọta ihe ndị a na ọ bụ sọsọ nwoke na-abịa alụ nwaanyị nwee nwa ma ọkwa nnọọ ya nwa bụ onye chọrọ iri uru n'ịlụ nwaanyị ọ ga-eme ka ọ dị mma mana ndị mmadụ na-eche na ọsọsọ nwoke jere ebe ịlụ nwaanyị na ọ ya ma ga-eri uru na ọ ya bịa iri uru chefukwe na ọgọ bụ chi onye enweghị ga-akpagide oge ịkpọ ọgọ ọ bụrụ na ị were ego so ọgọ maka ọ bịa lụ nwa nwaanyị echi enwe ihe nragide nwoke nwee mwute n'obi ọ ya ihe nwere ikwu ndị Igbo ga-aghọta ihe ndị a niile maka na ihe nji na-ekwu okwu a na-abụ mụọ na onwe m n'ebe a ji onwe m na-enye gị atụmatụ na ndị ọgọ m niile a mkpọrọ ebe a niile m jesịrị ha mere ọfụma nke ukwuu mfụ ha n'ụzọ ha bịakwute m enwe ihe m ji mwepụta anyị rie n'udo rie n'ọṅụ ngakwukwe ha ekwe ihe ha ji anyị rie n'ọṅụ maka na ha erike ahụ mgbe m mere alụ nwa ha mere m ọfụma ha sị ka ha were mbọ ọgaranya ha sị ka ha were rijuo afọ maka erie taa eburu ọnụ echi ọ dị njọ so ọ wụrụ na ndị Igbo ga-aghọta na ọgọ okwu a ndị mbụ na ndị a maka ụtụtụ ihe ndị na-akọ na-awụ n'oge nke ugbu anyị ka o bidoro mmemme ọzọkwa dịkwa ka ibe ya bụ na onye ọbụla na-alụ nwaanyị dị
mkpa ọzọ dị mma mmadụ ịlụ nwaanyị na agbụrụ ya. Even na mgbe anyị na-aga ụka edere ya marry from your tribe. Ọ ihe sere Chineke na ụmụ Israel. Mana anyị ma na Igbo one tribe. Nke bụ eziokwu. Onye chọrọ ịlụ onye Igbo mara Igbo, ọ bụ ezigbo ihe ka ọ bụ. Ọ bụ na ile kwuzi anyị ga-afụ na ime ndị Igbo na-aga alụkwụ ma ndị ọcha, ma ndị Yoruba, ma ndị Awụsa. Ị gaa n'ala Igbo, obodo Igbo kịta, ị ga-afụ na ndị Igbo na-anwụziri ndị ọcha nwa maka pepa, maka ọrụ. Abịa n'ala Igbo na-achọ mmadụ. Enwebeghị n'obodo anyị ndị niile m fụrụ n'obodo anyị gara n'obodo Igbo lụọ nwaanyị mụọ nwa. Eme onye kpọtara nwa ha. Ha nche lụọchikwe n'ala Igbo lụọ nwaanyị mụọkwa nwa. Enwe onye nke nna ihe ọ nọ wee lụọ nwaanyị kịta 50 something years. Mana ọ mụsịrị ụmụ na obodo Igbo. So ọ bụrụ na ndị Igbo ga-aghọta uru na ihe dị na ịlụ nwaanyị na ọ dị mkpa, ọ ga-eme ihe ga ọfụma. Ghọta na ọgọwụ ikwu atọ, ọgọwụ gụwa mgbụrụ mụnwa, ya anyị nwa wụ ofu ihe. Eme onye kwesịrị iri ka ibe ya. Ọ ya bụ ihe m na-ekwu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Anyị abịagwa na nchịkọ isiokwu anyị n'ụbọchị tata bụ anụmụ nwaanyị na mpaghara ala Igbo bụ Imo. Nwanne anyị nwoke bụ Maazị Ọfọma akọwagwo ife dị na ya, wee nyekwa anyị usoro, weta ndụmọdụ anyị eji wee mmịa ka ọ wee dị mma, maka na Igbo si na anyụọ nsị si kapịa anya ọnụ ka ọ ghara ịbụ otolo. Ekenekwa m unu. Wee na-asị ka unu kabarụ na-esonye anyị na ngalaba anyị ji agbasa ozi bụ YouTube, Facebook na Instagram. Ije na YouTube ị ga-afụ ebe edere subscribe n'ọnụ oyibo, ibinye aka na ya, ibinyekwa aka n'ebe esere obere mgbịrịmgba ka i wee na-enweta ozi mgbe ọbụla anyị tinyere ife onyonyo nke ọfụ. Kabakwa na arụkwu na-esonye anyị na Facebook nakwa Instagram, Ikoro TV Network. Maka na ọ na Ikoro TV Network ka a na-ekwu okwu gbasatara omenala Igbo, ife ọbụla jikọrọ ndị Igbo ma asụsụ Igbo, ife niile bụ omenala Igbo na Ikoro TV Network ka ihe enweta ya. Ajụjụ ọbụla ị chọrọ ịjụ bụ na Ikoro TV Network. Ekenekwa m unu. Chetakwa na aka m nwanne unu nwoke bụ Nnaemeka Ilenu-Nachi. Mana nwere ofu afọ ya bụ itomu abụọ nga ego. O nwere ofu afọ ya bụ itomu akpa m nganga ebe ọ bụ na nnọ. Itomu riwa akụ abụọ nga ego. Itomu riwa akụ akpa m nganga. Daalụ. Ndị be anyị ekele m unu. Ọmụ abụọ fọm onye ji ndụka akụ Chinedu. Nwachi ya na gbara ọgụ na ala Osina. High Chief Priest Obi Eziokwu Chineke. Na-ege na Ikoro TV. Ikoro TV. Ikoro TV wee ebe a na-ekwu okwu gbasara ọdịnala na omenala Igbo. Ebe a ka ị ga-aghọta nkọwa gbasara ọdịnala. Ebe a ka ị ga-ama ashị niile atụrụ gbasara omenala. Ebe a ka ị ga-amata nke bụ eziokwu. Ndị be anyị, nke bụ eziokwu bụ na-esonye na Ikoro TV, mana YouTube, mana Facebook, mana Instagram. Na-esonyere Ikoro TV ka ọ dịrị anyị na mma. Ndewo.